On the April 13, Odumeje will be live in London. And Daboski Bahosa will be live to unleash his new powers in London. Obunino in and outside London. Borabiawa on the 13th of April. Now, Lion himself will be live in London. And with the power so up to Siroforo, power so up to Siroforo, I'm going to unleash that day. Guarantee, get no those powers. Mwa ben Daboski, gwage na mwe lebadu, mwe sepre, mwe lamande, mwe abido sheka, mwe ganduka gandusa, mwe le fase fale, mwe pareboske ndelebo, mwe dabus kabaj, mwe citadel, mwe santun sanetolia. Mwe se nke na apatofo, nke apataketo na ona etie mkpu. A new latest power is coming before on my crusade miracle. Ne wapitanka. Nka bun jogia. Mwogia kola krista na enough igwala. A new power now, but that one is coming out on my what do they call it? My crusade. And I'm coming with that one in London. Enough for Krista. When I go, onye ọbụla no London or outside London. Odumeje bekwa, ị na-abịa that event that day on the 30th of April. Make sure na iji raincoat gị ọfụma. Make sure na iji bulletproof gị maka ọgụ. Unu mana Lion himself adịkwa ha achị. Ebe ọ bụ na ọ batara ọkwa wụọ. Daboski Bahosa o nwere ya. Takumoto o nwere ya. Bula Bushiki o nwere ya. O gwere n'uwe anọ ọ na-achọ ime unleash. Nke ya bụ ịbata that event that day. Ị nwere ọrịa. Ị nweghị ego. Ị nọ UK since kpatabeghị ego. That day, Lion himself ga-eme gị eburu odogwu. Just Borabiawa on 30th of April na London. Odumeje will be live that place. He will be live. Nke abụghị egwuregwu. O teach na the event. Ebu nwa, ebu nne, ebu nna. Iya mụ na Lion himself have arrived. Ọ ga-eji Daboski Bahosa wee bịa. Ọnụ maka na adị akpọka na free station. Ọnụ maka na onye isi kwụcha adịja ọkụ okwute. All those powers ka ọ ga-ejiga abịa. Ọ bịa mee unleash. Ọ bịa gosi ụra na ya na chi eso. O mego smackdown gị mere rat na abịa egwuregwu. Daboski Bahosa will be live in London on 30th of April. Kpọrọ mma gị bịa, kpọrọ ụmụ gị bịa. Ka efu ife na-akpọ miracle. You gotta go. Share this video.